banu mobodo na maka isibaniko Joy Nkendirim Okeke, President Nigeria Women Organization, Ochiora Nwanyoma, Onyoma Kabani, Adeline Anokam, Okaba Nwanye, Vice President, Executive Secretary, the Nigerian Women Organization, Rally Forum, Pamela Olas, Odiofu Namba, Nesde Nonya America Manoko, Nibanyo Namio, Wani Newi, Gel Eluwa, Oyinedia, Assistant Secretary, Financial Secretary, Gladys Okonkwo, Aru Kakwa, Onyoma Gabani, Assistant Financial Secretary, Florence Ademola, Iyajbeta, Edith Okafo, Akanabuego, Treasurer, Patience Ibokwe, Omeroha, Assistant Treasurer, Assistant Publicity Secretary, Charity Owazurume, Ojembe Mwilo, Ize di mananya kunu kanyi na chano nunu na bamba, umumani anino, biko jisi anikenu, Jikoba no munu, nezinu no no, umwakanyi mutaluno, petene diluno, ado hawin, ochina wata, Social Secretary, Assistant Social Secretary, Samantha Wheeler, Electric Umwani, Provost, Chibure Okafo, Obidia, Christy Machuku, Coral Liga, Maria Debo, Foreign Madam, Nezenu ndine dozila nyoku mozu benu, no wherever nonu, awota felidia, nano mena nye dozienu, onwelo ndina funu makaya. Blessing Adewumi, Udoka, Chika Nwanedo, Aboma, Ngwakwalikodu Nebunu, Anya Batafanu,
ngwa ọnụ mmiri ụtụtụ ụmụ nwanyị ndị na-enyepụ aka ife na-aga n'iru naanị ya Messi egburu ọnụ akwa akpụ Ikeji akụ odozi akụ nwanyị ọma gabanụ n'iru Augusta Osai Adaure ezi nwanne mmadụ Ebere Osuoji Ugo Chinyere Bridget Doro enyi di ya gabanụ n'ihu nụnụ emeka n'jisie n'ike nụ na di unu kwụnụ n'azụ nụ